The long part of the MC, the photographers, official one, please sit down. Please. We don't want to cause security of the city. Please. The tour is to inspection. Inspection. Abịa chịta oke wee were oke sie ofe. Ụkpara ọhụrụ dịrị ebe ha nọ enweghị aka na-adịghị ya. Is that funny? Rapụ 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 kunu dum dum. Mapụrụ n'ala. Right turn. Over to a man. Forward wheel down to the left. Left turn. Attack on a center. Forward wheel down to the left. Left turn. Ọkpụ ala center. Quick back. Hey. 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 Agha erula Mbaise. Agha erula Mbaise ike agwụ ndị Awụsa.